Chief Honorable Imo Worldwide, and she is. My name is Honorable Mustafa. Worldwide. Ee, asụsụ dị mma gaa ya nga afọ. Tupu onye ga-ahụ ebe a na-echi ọzọ, ya gara ebe a na-alụ. I love what happened last year, and I left what happened today, and I will love it what will happen next year. So we see future and ka anyị bịara abịa dị anyị ahụ mma, so we have to come again and we keep coming until anyị bịara ya. Wouldn't we? Ejo Eliza, Eliza nne. Imo Awashi. Ọ Eliza nwere. The beginning of everything is always, shaky. And I believe that there is every room for improvement. I believe next year we'll plan better. We'll plan better. We must have planned better today, but sometimes man propose. Dispose. It was great, man. It was great. It was great. Yes, dispose. And today's event, in fact, it was awesome. Awesome. I hope that Ọ dị ose, ose. Ose. Excuse me. Allow me to interrupt you. This girl here said that she has a question for Mr. Imo. So ask your question. Stay there and ask your question. No, you stay there. Let the camera get you. Ask your question. Yeah, don't Ask your question. I just need some advice from about things about Are you scared? I can remember one of my friends was like preaching about Igbo, jee na So I just said, okay, maintenance service about somebody coming back. Like to ask him, at least to get some advice from him and General. Oh, oh, yeah. Oh, yeah, bros. Use your phone. Yeah, phone. Use your phone and snap. Because If your your family help is you. always wearing wig and you want to wear a coat. And that is that. Gentlemen, yes, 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 yes. Make way, make way, make way. Ladies and gentlemen, ladies and gentlemen, ladies and gentlemen, holla, holla, mama, mama, I want to hear you. If you know you love Chief Ndị a tụkwara ala ma anyị nụkwuru ushi ishi maka chukwu m n'ushi ihe m na-ala akado ọtụtụ ihe ga-abụrụ na ọkachi na-anya afọ ma chi mkwuru na ajọ otu otu osisi onye ọwa ọchị ụlọ nga ụgbọ arịọ gburu ya na-emega nwa fọfọfọfọfọfọ ebe ugbu a atmosphere chenji ebe niile achenji ọdọ ya na-eche ọdọmọs ọdọmọs ka karagwugwu nga ihe nyere m onye ụwa ya mbụ ahụrụ ka obi nyelala onwe na di ọnụ m gwara. Eh? Oh, awesome. Okay, has started. Enwe ite ị na-eche na nkwupụ ihe m ji enwere nwanne ya nwaanyị m sọ. A ga-eji chere gị ọjị. Ụdịta a ga-adịcha ma enyecha ndị ya ọnụ ha kpụrụ ahụ. Ụdịta onye ọbụla ị kpọgara m ọwụrụkwa kpụrụ ọlaba ọwụ detu detu hụtọ. E nwere ike mgbe ahụ etere n'ọnụ m dejisa ya eyi. Ọ ga-ebu afọ ime ala mgbe ọnwụ. Ga-achịkọ ọchịchị tere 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 tere. Nna m ị batara anya anya gị ọwara ibe dịkwa mma. Nnọọ o chai ya welcome, don't worry, ọ ga-arị gị mma. Onye egbula ogu na ote ka ọ dagidekwa ọrịa anya nwụọ. Ya ọ pụta ahụ na ụdọ a bụrụ ahụ ọrịa anya ka ụgbọ awụ Ma n'ehihie okpucha sunshade, ma n'anyasị na mkpụrụ ọnụ. Ke na-atọ kwụlụkwụlụ emekwe gị emedu. Ọ n'ala ọ nọ n'ala ahụ egbe. Ke ahụ kwere ibi. Ibi kwere. Ọdọ ee ọdọ ọ ga-adọ adọ ekwe nwanne ya ka adọ. Otu nne ya nna m nọ onye lakụrụ. Ị lakịrị nutrient n'isi gị. Irikwa protein. Eleghị na-eri. Isi acharịala nna m jisie ike. Ọyị. O si ebe isi na-anwụta jege. Mgbe ị na-eri n'ebe ụkwụ na anyị liele gị na ndụ gị mma ọ fọrọ ụgbọ agha. Ị bịakwara gide ndụ gị laa n'iyi oke. Tiri gị n'anya ee ebe ukwu m nọrọ ọma ga-ejile ya gbakọrọ gbagụmagụma ma ọ wụ isi ọ dịka Ele. Chai. Oh my God. Awe. Lost me. This is a mental. Hey! Awe! Lost me. When you're sweet, mommy. Ndachiri na-agụda aghọtacha mkpọwara ụmụ When you're sweet, ha pụtara wụsọ love wee ga na ndụ m ha ụlọ mere ha dị sweet mama mere nyere anyị ọnwụ ya wụ gịnị when you're sweet mommy anịsam adịghị Awe! Ele! Ndị bịara bịara ihe ke. Isi na ebe isi na bịa kpee ekpere nke a ka ara isi dịrị fe ka ego. Oge ọrụ ma ziri gị nọ ga-ebe ha akwụ na ndụ. Ọghara na-agbago. Onye kwuru ka ndị soja ka ndị US soja USA na-eyi ugbu egwu yewa gị ọnụ. onye tụrụ na-ete onye tụrụ na-eme Celine Dion pepe Whitney Houston ọ pepe ndị mmiri ji pepe ha ndị na-epe epe nwoke na-epe epe ụmụ nwaanyị na-epe epe Ịtakịrị tụlọ. Ịgbọkịrịla. Bịa. Izuru ya. Nne m fes ọ ya. Ọ dịkwa mma. Mgbakọ oge aka. Ebe. Daniel hụrụ nsọ hapụ. Mgbakọ oge nne m. Tere na oche bute na oche ọrụ gbasara. Bi na oche ọrụ gbasara mgbajide echekara n'ihe mkpụrụ ọgụ mba ya aba. Maka di eyi nna m ịka were aba. A sị ya baga gị ebe ya iwu mba agbara. A sị nwatakịrị baga gị jiwa aka gị fọkụla mmiri agbaga nkịtị ma gị Ọsị ya buru. No, o ngwa. Will you take him as your lawful wedded husband? In sickness and the poor, in riches and the hell. I do. Ịgbapụrụ. Nne m ichere m kwuchi ekwuchi ịtụ onye etu. Ihe chọrọ ya Nna m, will you take her as your uncommon wife to come over and to bury you before your time? Yes, I do. Eliza nne m. Chọọchị agbasala. Ọ ga-abụ ka nwụrụ onwe na ụlọ m ga-egbu. Ana nwụrụ onwe m. Stupid and. Olu si n'eluigwe were bịa, ileruola onwe gị anya. Mma na ele ya mere bụ isi abịaga ọwụ gospel ka ọwụ R&B. Kara m ikwuru ikpeazụ oke m si abịaga na arawa. Ọ ga-ahụtara Olu si n'eluigwe were bịa, ileruola onwe gị anya. Nganga ntị m. Nganga dị m. Kpọkpọkpọ. Okpomkpom ntị m. Okoso ba mi ime. Kosi gisi kosi masị kosi. Okoso ba mi ime. Masị kosi masị kosi. Unu etile ihe n'ọnwụ. Ya ya sọwa. Okoso ba mi ime. Okoso ba ya aka. Gisi kosi masị kosi. Ewe ba ya aka o. Mkpụrụ kosi mkpụrụ kosi. Unu ekwu obere ihe n'ọnwụ. Ngwana ya sụwa. Ele ebe ọ sọ agaji. Isi ya sụwa. Onye bụ okosi chọrọ ihu. Ya sụwa. Okosogo gị chere ya wee ebe. Otoju amụkwa akedo. Ya kutudo nkedo. Ee? Ee? Nna m ịnụ hụna n'ebe Okoso siri bịa beyond. You will move out of this house. Ọ pụgola. Mama dịrị gị o Chineke, mama dịrị gị o Obama. Mama dịrị gị o Chineke, mama dịrị gị o Obama. Ekele dịrị gị o Chineke m, mama dịrị gị o. Mama dịrị gị o Chineke, mama dịrị gị o. Ana m aja gị mma, onye na-enye mma, mama dịrị gị o Chineke. Mama dịrị gị o Chineke, mama dịrị gị o. Ekele dịrị gị o ezi. Thank you. You see, in every situation, ihe ọbụla ị na-eme, if you let God out of your way, your ways will be slippery. Kọwanụ Chineke aka for that. Abagala m na English section of my sectionality. Oh, kọwanụ m aka. Kọwanụ m aka. I am a grammarian. Ihe m wụ a bastard English. A bastard. Ya diabolical human being, ya wanya ma asụ grammar. So, Male diabolical. ị nụrụ ka aha anọ? Opiatus. So please, I want everybody to go home with this CD. I'm not trying to beg you, but you have to go home. There is an important message you need to get from it. Don't worry, help with the message. These songs were the songs I used to sing those days when the whole world abandoned me. When there is no hope, when I think I can never be anybody. When people think that nothing good will come out of my family. When people think that that family is cursed. Ebe e nwere four men, out of the four men, ha niile alụchala nwaanyị, nwere onye na-amụ nwa. Ọ dịka ihe mere eme. For those women, if you know that you love them, if they are your mother, as they are dancing, you can come and dance with them. Appreciate them. Mana kechi ihe gị ike ọtọpụ. Keme keme keme. Nwaanyị gana ha wụsa akwa. Otu a ka ọ dị. Nne m hapụ ihe a, daghachi ihe agba uri. Wepụ. Asị nne m bịa ebe o. Oge ga-eru na enwe nga anyị ga-agbatị gị gbasha ihe ụkwụ. Ọ dị ebe, come, Okay, come. Come. Nam, oh, Miss Okwele, Miss Okwele, if you're tired, you can go and sit down. Later, I will come for you, okay? Are you tired? Then you, them, both of you. Yeah, them us. I need it. Mommy, be able. Oh, yeah, DJ, let's go. Baby, leave him, let him play. All the mothers in the house, or if you want to be a mother, come and dance with them. Thank you. Out of nothing, God will make you something in the name of Jesus. Ndị na-enweghị ihe ha na-eme, o nwere ndị a na-ele anya na village asị na ha agaghị abazi uru ọzọ, asị na abụọla ha ọnụ, ma maybe this family is cursed. That was what they said about my own family years back. But today, ndị niile ahụ kọrọ m ọnụ, ọha nwa na-esozi m ekele Chineke. So shall it be in your families in the name of Jesus. Onye ọbụla kọrọ gị ọnụ ga-eso gị wee gbaa egwu ọṅụ. Any day I am playing this song, you will see our neighbors, those people who said that onye alala n'iyi, ọ ga-emegide drama drama nwụọ. Today, that drama is now dramatizing their life. And today, you will dance to your destiny. Ị gaghị agbakwu na grave, rather you will dance into your destiny. Because Jesus is the reason why we are living. And because we have come in his name, the blessings of God will follow us. 2020 is a different year for you. I don't know if somebody is understanding what I'm saying. Yes. 2020 is a different year for everybody that have gathered here tonight. Divine settlement. I pray that God will settle every family here tonight. I got ndụ. I want you to jump from where you are. I jump into 2020. Hey. I jump into 2020. Hey. I jump into 2020. Hey. So shall it be in Jesus' name.